bụ ụbọchị o ji ama eji mara ndị bụ Igbo na omenala Igbo niile. Ọ bụ ihe o ji wee mara ndị Igbo na omenala ha. And taa ka anyị na-asị na ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma. Taa ka anyị na-asị na mkpụrụ onye kụrụ ya ka ọ ga-aghọrọ. Onye kụrụ nke ọma ga-aghọrọ nke ọma. Onye kụrụ nke ọjọọ ga-aghọrọ nke ọjọọ. Ihe ọbụla anyị kọnyela n'ala ga-efu ome. N'aha Chukwu okike abịa ama. A sị na ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma. Ọ ga-adịrị ọdịnala Igbo niile na mma. Ọ ga-adịrị ndị niile ji ezi obi ha wee na-eme ya bụ omenala and ọdịnala, na-akọwapụta ọdịmna mma ndị Igbo na eji mara ndị bụ Igbo na ihe o ji mara ndị Igbo na otu ndị Igbo si akpa agwa, otu ndị Igbo si ebi ndụ. A sị na ọ ga-adịrị anyị na mma. Ya mere onye ọbụla bụ nwa afọ Igbo, ọkachasị ụmụ nwaanyị, kwesịrị ịdị na-edobe iwu mmemme ọkwari ọmụmụ. Nwaanyị ọbụla na-achọ mkpụrụ nke afọ na-amụta nwa na mmemme ọkwari ọmụmụ. Nwaanyị ọbụla na-achọ di na-anụ di na mmemme ọkwari ọmụmụ. Nwoke ọbụla na-achọ nwaanyị ọ ga-anụ nwaanyị na mmemme ọkwari ọmụmụ. Onye ihe na-esiri ike, ihe na-anaghị agaziri, ihe na-agaziri ya na mmemme ọkwari ọmụmụ. Ya mere ihe ọbụla bụ mmemme ọkwari ọmụmụ bụ ihe ọ kacha akwanyere ugwu n'ala Igbo niile. Ebe Igbo bidoro na ebe Igbo kwụsịrị. Ndị nwe mmemme ọkwari ọmụmụ bụ ụmụ nwaanyị, ọ bụrụ ụmụ nwoke. Ihe nwoke nọ ebe ahụ n'etiti ụmụ nwaanyị ime bụ igodoro ha ọfọ dịka aka ji ọfọ. And sọsọ onye ga-aga n'iru mmụọ ụbọchị ọbụla ọ na-eme mmemme ọkwari ọmụmụ bụ aka ji ọfọ. Sọsọ onye a nwere right igodo mmụọ.